nwanya ga-eme ihe ọkwa mama oke Adakụ nne bịa ọkwa mama oke ahụ ị na-ada ekele ihu ya ikele ya n'ụtụtụ ihu ya na-eyi ekele ya achọghịzikwa m ihu ka ị kelere ya ụbọchị ọzọ ị na na-ekwu ihu ya ị mara ya okpokpo ọsọ nwaanyị ahụ bụ amụsụ ihu ya mụ na ya jere ụbọchị a nwaanyị a kọchicha m ọnụ achọ dị mma ihu ya kelesikwana ya ọzọ ụbọchị ọzọ ị ga-ekele ya nkwuo gị ihe m ga-akụ gị ụbọchị ọzọ ya ekele ya ị ga-erili n'ụlọ ị na ya na-agwa gị ihu ya ihe ọbụla batara n'obi mee ya mmadụ jegiziri nne achọ nwaanyị ga-egosi ihe Adakụ achịtegodo ebe ị maala m ọsọ amakwa onye bụ ekene ị ga-ekene nke mbọsị nke a bido mekwe na obele nwa abụkwa m obele nwa amụsụ Chineke nna m ndị nne meke n'elu n'onwu na ebele nye obele esemokwu a mụ na mmadụ akụ nwe ka o ji edute obele nwa mụta nwere ọgbụ ya tinye ọ bụrụkwa m ka nnele ọ bụrụ onwe anyị ka anyị na-eme maka ka ị na-akụziri nwatakịrị etu esi akpali ndị okenye ka ọ ga-eji ewee to ofu mbọsị ọ kpalikwuo gị ka anyị kpachalụ n'anya ndị nne n'ihe nke a jọọ ya